Ụmụ nwaanyị agba ọhụrụ ndewonu. Awụchikwala m ọzọ ka m nọkọrịa n'ụbọchị taa. Mana nke ụbọchị taa dịkwa iche maka nwata nwaanyị oyoyo anyị ga-akpọbata taa. Nwaanyị mara mma, nwaanyị na-eme ka ibe ya, nwaanyị ji aka akpata akụ, nwaanyị ma anya a na-ekwu, nwaanyị ga-amakwa otu esi edezi ezinụlọ. Kedu ihe anyị na-ekwu gbasara ụmụ nwaanyị agba ọhụrụ? Ihe anyị na-ekwu erikanụ. Nwaanyị ọ na-awụ ọlụta di, ọlụkwa di ya ọfụma, ledo ụmụ, kpata akụ na ụba, leta ezinụlọ, maka ịma na ọnwụnye na-adị efu. Ọ dị mfe nwaanyị na-aṅụ ọ gaa n'ụtụtụ, o lọta n'abalị, bịa lejie di ya, bịa lekwa ụmụ, bịa lekwekwa ikwu na ibe. Ọha ka a na-akpọ ụmụ nwaanyị agba ọhụrụ. Na chetakwa na aha m ka bụkwa Chinwe Ebili. Ụmụ nwaanyị anyị na-ekwu okwu, ụmụ nwaanyị ọ na-awụ hapụta ebe niile dere ji, anaghị eme mkpọtụ, mana ihe ha ma ka anyị ndị ọzọ ma. Maka onye ma ihe ọ na-eme anaghị eme mkpọtụ, ọ na-eji nwayọọ nwayọọ aga. Nwaanyị na-edozikwa n'ụlọ ya anaghị ekwu ọtụtụ okwu. Nwaanyị na-ekwu okwu ụka na-emebi ụlọ ya. Mana ụmụ nwaanyị agba ọhụrụ kịta, kama ha ga na-ekwu okwu ụka, ha were ụka ha ga-ekwu tinyere ya na ime okwu Chukwu. Na ndị ụfọdụ baa n'ikwu okwu Chukwu, ndị ụfọdụ bakwana na nkụzi na-akụzi ụmụ nwaanyị ndị ọzọ na-ama ha, na ọkwa n'elu akụziri ụmụaka. Maka ịchọ ka akpọọ gị nwaanyị agba ọhụrụ, ị ga-enwe ihe ị na-eme. Ị ga na-apụ n'ụtụtụ, ịlọtawo mgbede gị, lọtakwa n'abalị, elokwenu na midnight. Ịpụtụkwa gị lekwa anya n'azụ, maka nwaanyị hapụ ụlọ ya pụọ n'isi ụtụtụ, ole ha anya n'azụ, ọkwa nsogbu. Ịpụtụkwa gị palụkwe, bịa lee nwa idomere n'ụlọ, lekwa di gị, sikwe na nri ha ga-eri. Maka ị na-aza nwaanyị agba ọhụrụ, nwaanyị agba ọhụrụ, elu ụlọ gị anya onweghị isi. Ụmụazị ezo ha azụ, ezinụlọ ilekwa ha, n'ime a na-eshikwa ishite zaa ime ụlọ iza ha. Mana ejipụta nwaanyị agba ọhụrụ, nwaanyị na-eme ihe niile a dị iche iche m na-akpọchi ahụ. Ụkwa nwaanyị Chineke kwuru na Proverbs 31 na nwaanyị na-emekwa ezinụlọ ya, di ya na-eji ya etu ọnụ. Makwana imekwa ezinụlọ gị, ọ ga-adịrị gị mma, dịrị di gị mma, ma ụmụazị mụkwara m. Maka ịmụsị ụmụ ga-azụ ha azụ, gị sị ị na-achụ ego. Nne, oge nka gị palụ ihe mere onwe gị. A na-ekwu nwaanyị agba ọhụrụ, ọwụ nwaanyị agba ọhụrụ n'iyi akwa, ma ọ ịgba akpọ ụkwụ, ma ọ ibu akpa, ma ọ ị na-agbakasị ọnụ. Mba, nwaanyị ndị bekee na-akpọ comforter. A na-akpọ nne na-eledo ezinụlọ. Enwe nsogbu n'ụlọ, o ji nwayọọ jikọta onwe, jikọta die, jikọta ụmụ ya. Ọwụ nwaanyị na-eme mkpọtụ, ọwụ nwaanyị ọ na-awụ di ya pụma n'ụtụtụ, ọ ma akwa ma n'obi pụta n'ezi. Ọwụ nwaanyị a na-awa na-akọ akụkọ na-agbasa anya, oti ọnụ. Ọ nwaanyị ọnwụ ọchị ikwu okwu, o chee ya eche, bụzologodo asụ. Ọnwụnye ọbụla ọhụrụ otiga ọnụ ya. Ụmụ nwaanyị agba ọhụrụ, ụmụ nwaanyị eji aga mba. Nwaanyị ọ na-awụ ihe ị ga-aghọta ije, gị ga-akpọtụrụ ya, jụọ ya sị biko ihe na a na-akọ ịghọta ya, o ji nwayọọ hazie gị ụzọ. Ọ nwaanyị ọ ga-awụ ịbata n'ime ụlọ, ije ebe dome ngaji na ọma ya ebe dome ngaji. Ọwụ nwaanyị anya nọ n'elu. Maka nwaanyị agba ọhụrụ, nwaanyị jikwe Chukwu nna n'aka, nwa Chineke na-atụ ụjọ mana ọ na-ekwu okwu. Maka ịmụ ụmụ nwaanyị na-achọ ikwu okwu, ha mepee ọnụ, ọ na-adapụchi ha n'ọnụ. Nwaanyị agba ọhụrụ, nwaanyị ma anyị, nwaanyị a na-ekwu na Proverbs 31, ịchọ ikwu okwu gị jilata onwe gị, jikọta onwe gị. Tupu ị na-emepe ọ na-ekwu okwu, makwa na ihe ị na-ekwu ọ dị mkpa. Ekwunye anya gị n'ahụ,
mana chetakwa na ọ bụghị ihe niile anya ahụ onye ọnụ na-ekwu, maka ikwuwe anya niile anya gị hụrụ ị ga-etikwa onwe gị na nsogbu. Na-enye ụmụ nwaanyị agba ọhụrụ na ha loo ya, ha mee ka ọwụ ahụ ya. N'isi mbido TV mmemme na anyị na-eme gbasa ụmụ nwaanyị agba ọhụrụ, ọ dị anyị mkpa ebe ọ na ịnọ ịma na ị ga-emetenwu ihe dị mma, gị kpọtụwa anyị, zitere anyị ozi. Ị na-ele n'ihe onyonyo anyị, ị ga-ahụ ebe edere ma Instagram anyị, ma Facebook, ma Twitter. Gwa anyị ebe a, gị gwa anyị lekwe ihe ị ga-emenwu. Anyị kpọta anyị ebe a bịa anyị jụọ ajụjụ. Ụmụ nwaanyị ibe gị na-elekwana gị n'ụlọ, ha mụrụ akọ na uche, mụtakwa n'ofu ihe ma ọ abụọ. Maka ọbịa na anyị ga-akpọta n'ụbọchị taa, anyị na-eleba okwu anya. Gị hụ na ịnọ gị dome aka n'otu chiga aka na ikpere na-eme ihe ị ga-ahụ. Mba, ị ga-esi nwee mụta ihe dị mma. Na-etinye isi mbido TV n'oge niile ka ị na-amụta ihe n'aka ụmụ nwaanyị agba ọhụrụ. Anyị ga-aga obere ezumike, anyị lebata, anyị na-ada anyị nwaanyị mara mma, tiga ọnụ n'okwu ka anyị maa otu ya na ije ụwa ya si aga. Anyị na-abịa.